Agwara m unu si unu that na Very Dark Man and B-Lord nwere unfinished business. Mụ na gị na-aba amala oge oge ebi. Do you understand me? Unu fọrọ since all this while B-Lord na drag Very Dark Man bụ ya nkịtị. Do you understand me? Na anụ no mepe no app. But I will do a video for that later. Do you understand me? Mana ife nji emere gị this video ka nwa bụ onye Igbo na-ege m ntị. Onye ọkpụ na isi akara aka adakwa eje ọgụ a na-eke ọkpọ. Nya onye isi nkwọcha ada ejere ọgụ a na-eke ọkpọ. Ọ ife ọ ya mpụta ebe a na m ekwu na nnụnụ isi akara aka adarakwa eje ọgụ ọtụrụ kpọkpọmkpọ maka na ka onye dị n'ibi ya ma na ụkwụ afọ na-aga warawara na ya na-aga warawara n'afọ ya. Jirizi na ọ ya mpụta na-ekwu ife na-ekwu ebe afọ gị nwa bụ onye Igbo bụ okenye ya bịa na ọ na social media na-emefe tribe. Very Dark Man na B-Lord nwere issue. As smart be onye B-Lord bụ anyị ma ọ dị smart ọ ma ka isi handle social media, you will not take that away from him. All business ya ka ọ na-akọ. Do you understand me? Ọ chọrọ iji Very Dark Man wee pushkwa onwe up. Ịghọtago? Because Very Dark Man issue bụ always a controversial issue. Very Dark Man nwere ndị believe in him. So onye kpatara o ji kịta release app a kịta anọ na-afịọ na social media. Ọ ife onidi. Ịghọtago ife a niile marketing strategy. Onye dịka m nwa nna afọ ife I know where all this na coming from, but some of unu nwa bụ the gullible one ama njụ ajụjụ. Do you understand me? O register wee trademark ya later on which category, on which class. Ị jụọ n'onwe gị the thing. Mana nka ga-eme video concerning it. So mana ife ya mpụta ebe a na-eme ka ị mara. Sepụlụ Very Dark Man na B-Lord aka as onye Igbo. B-Lord ihe a bụ individual banta. Allow them to do their thing. Unu attaches na Very Dark Man na-achọ na attack ndị Igbo. Ihe a bụrụ eziokwu. Mana smart B-Lord dị ọbịara and ya you want to fight Igbo man, you want to bring Igbo man. So damn, so some of our people believe na fa na-emekwe business na Very Dark Man na attack business. Bịazie join ya team with B-Lord. Onye ọbụla pụta na social media na-akị inyo. Ka nna negodi unu yotago mana concerning the latter app or download I ka ya emecha bịa na ya ne jụọ onwe gị ebe B-Point nọ today. Go to Trust Pilot ka ife a na-akọ maka B-Point. Do you understand me? Jụọ onwe gị ebe B-Point nọ. Yotago ekenekwe m unu.